anyị na-anabata onye ọbụla n'ọgbakọ nke oziọma ukwu akpọrọ GCK, nke ezigbo oziọma a na-akpọ GCK na onye ozi a na-akpọ Dr. W.F. Kumuyi na-ewetara gị. Biko, ana m achọ ka ị nọnyere anyị dịka anyị na-akọwara gị maka ọgbakọ a. N'ezie, Ebuka, oziọma a na-eweta nzọpụta, oziọma a na-emetụ aka n'obi, oziọma a na-agbanwe anyị. N'agba nke mbụ n'oziọma a, anyị hụrụ maka ọla ebube nke na-eweta nzọpụta. Anyị hụrụ ike Chineke, anyị hụkwara ọlụ amara nke Chineke dịka ọ na-abịa n'ụzọ dị ukwuu. Onye na-akwado oziọma, onye nọ n'isi oziọma bụ Dr. Pastor W.F. Kumuyi, onye anọ n'ọdụ n'ịgbasa oziọma. Biko, anyị na-achọ ịgwa gị na otu oziọma a siri bịa, ọtụtụ ndị mmadụ anatala ọgwụgwọ nsọ. Kemgbe oziọma a jiri bịa, ọtụtụ ndị nrịanrịa anatala ọgwụgwọ nsọ. Kemgbe oziọma a jiri bịa, ọtụtụ ndị ngwọrọ agaala ije, ndị isi ahụ n'ụzọ, ndị na-arịọ ihe ọbụla ọgwụ n'aka Chineke ezitela ha ọsịsa ha. Biko, ana m achọ ịgwa gị, ọ bụrụ na ị nweghị olileanya, ị nweghị nzọpụta, ị nweghị mgbaghara, otu ọbụla ọ siri dị, biko ana m achọ ka ị bịa nọnyere anyị n'ọgbakọ nke ukwu a. Biko genye ntị enu n'onye ozi anyị. Jizọs wee zaa ha sị ha, n'ezie asị m gị, ka hara bụ onye ọbụla, onye ọchịchị ndị Juu dịka Nicodemus, onye ọbụla, nwaanyị nke a maara aha ya n'etiti ndị Izrel, ya ka na-ebi ndụ emeriri emeri, ndụ nke mmehie, ndụ dịka mmadụ niile si dị. Onye ọbụla nke na-ebi ndụ na mmehie, o nwere ike ọ na-aga n'ọgbakọ ha, ya gaa n'ebe ụmụ Chineke na-agbakọ, ya gaa n'otu nzukọ dịka a na-efe ofufe n'ebe niile dị iche iche. O nwere ike, o nwere aha nke ịbụ nwa Chineke, William, Stephen, ma Joseph, ma Josephine, ma Mary. O nwere ike inwe ọkwa dịka ọ gaala n'ebe a na-amụ akwụkwọ, nke a na-amụ akwụkwọ nsọ, ya eweta akara ugo. Onye ọbụla nke na-ebi ndụ na mmehie bụ oru nke mmehie. Onye ọbụla nke na-ebi ndụ na mmehie ugbu a, ka bụ oge nke eziokwu. Lee anya na ndụ gị. Ị pụrụ ịsị, kemgbe a mụrụ gị dịka nwata, na-ega na-etopụta dịka nwa obere nwa, na-etopụta dịka nwa okorobịa, ga-esi n'ụlọ akwụkwọ pụta, gaa na-arụ ọrụ n'ọrụ n'ime ebe a na-arụ ọrụ. Onye ọbụla, ị pụrụ isi na inwe n'onwe gị na ibiele ndụ dịka onye mmụọ ozi, bie ndụ eluigwe, bie ndụ dị nsọ, bie ndụ zuru oke n'echiche gị, na ndụ gị, na omume gị, na mmekọrịta gị, mgbe ndị mmadụ nọ ya, mgbe naanị gị nọ naanị gị, mgbe ọnwụnwa na nnwale na-abịakwasị gị, mgbe ị kwesịrị iguzo, ga-ewe bụrụ onye akwadara site na ndụ nke mmehie. Ọ dị onye ọla n'ebe a ga-asị n'etiti ụmụ Izrel na ya nọ n'okike abụ, anyị emehiebeghị, anyị emebeghị ihe ọjọọ ọla. Ya hara bụ onye ọbụla nke mere mmehie, onye ahụ aghọọla oru nke mmehie. Na amaokwu 35, onye nwaanyị sịrị na oru adịghị anọ n'ụlọ ruo mgbe ebighị ebi. E nwere ụlọ ebighị ebi, e nwere ebe obibi ebighị ebi, e nwere eluigwe ebighị ebi. Oru nke mmehie, onye mmehie kere agbụ, onye mmehie kegidere, ewere eriri nke mmehie ntakịrị maọbụ nke buru ibu, nke mmehie buru ibu, maọbụ na mpụta ihe, ma ọ dịka otu onye, maọbụ ọ maara ndị mmadụ maara ya. Oru adịghị anọ n'ụlọ ebighị ebi, mana nwa na-anọgide ebighị ebi. Nwa nọ n'ebe ahụ ime ka anyị nwere onwe anyị, ọkpara ya nọ n'ebe ahụ ime ka ị nwere onwe gị. Na akwụkwọ Mak 10 amaokwu 46, ya wee bịaruo Jeriko. Dịka ọ na-esi na Jeriko na-apụta, ya na ndị na-eso ụzọ ya, ọtụtụ igwe mmadụ, ma ndị kpuru ìsì, Batimiọs kpuru ìsì, nwa Tamiọs,
a wee nọrọ n'akụkụ ụzọ na-arịọ arịrịọ ka wee bee nwoke a ebe a ka ọgwụgwụ ya ga-adị. ọ kpuru ìsì, emesịa ọ ga na-arịọ arịrịọ. o nwere ka ọ pụghị na-arịọ arịrịọ maka ihe oriri, o nwere ka ọ pụghị na-arịọ arịrịọ maka ọkwa, nwere ka ọ pụghị na-arịọ arịrịọ maka ịchị isi. Emesịa ọ dị nwoke a ọ bara ọgaranya, o nwere ihe niile n'aka ya. Chee maka ịba ọgaranya, chee maka ụlọ, chee maka ihe nnweta niile nke ndụ a, ịchị isi ma inwe okwu ogologo, ịga ebe niile. O nwezuru ihe niile, mana ọ bụ onye kpuru ìsì nye ndụ ebighị ebi. Emesịa wee nwụọ. Mgbe ọ gara n'ebe nke ọzọ, ya wee malitekwa ịrịọ arịrịọ, na-arịọ sị, nna anyị Abraham, ana m arịọ rụ na anyị nọ n'ikpu ìsì na mpụta ìhè n'ime mmụọ na ihe ọmụmụ na dịka mmadụ na omume gị gaa bụrụ onye kpuru ìsì. Emesịa ị ga-aghọ onye arịrịọ Jizọs, na-arịọ Jizọs, Jizọs nwa David mere m ebere, enwee m ntozu oke ọbụla, abịara m maka obi ebere gị. Wee na-achọ obi ebere n'abalị a, ị bịara maka obi ebere ya n'abalị a. Ọ obi ebere Chineke agwọrọ gị n'ihi obi ebere Chineke, ka mere eji napụta gị site n'obi ebere Chineke, na-akpọrọ anyị, na-ejikere anyị maka eluigwe site n'obi ebere ya. Ọ bụ ihe ịtụnanya dịka anyị na-anabata ebere Chineke nke si n'ozi ọma ka anyị na-anụ, nke nwere ike ime ka anyị wee hụ ụzọ. Ozi ọma nwere ike ịnapụta anyị, wee nye anyị nnwere onwe. Ọ dị ihe ise nke m chọrọ ka ị na-atụgharị uche dịka ị na-ege ozi ọma. Nke mbụ, ebere nke o nwere nye onye kpuru ìsì. Nke abụọ, ike nke Jizọs Kraịst ịnapụta anyị mee ka anyị nwere onwe anyị. Nke atọ, ọ bụrụ na abụ onye kere agbụ na mmehie, apụrụ m inwere onwe m, nwee ka m ụzọ ka m nọ. Ọ bụrụ na m rịọ maka ebere, aga m anabata ebere ha. Nke ikpeazụ, enwere ụlọ na ebe obibi nke e nyere onye ọbụla nke nabatara ebere a. Ya mere, dịka ị na-aṅa ntị, dịka ị na-atụgharị uche n'ozi ọma, ị ga-enwere onwe gị. Ya mere, ka anyị laghachi n'ozi ọma dịka pastọ Dr. W.F. ga-ezi anyị. Ana m anụ ọtụ ndị mmadụ na-asị na akwụọla m ụgwọ m niile na nzukọ anyị. Ana m akwụ otu ụzọ n'ụzọ iri m. Ọ dịghị ihe ọbụla dịka m ji ụgwọ na nzukọ na-asị onye nwe anyị, achọrọ m ịga eluigwe. Elele m mpịakọta m niile, akwụọla m taịtị m niile. Ka wụ ihe ga-akpọrọ gị gaa eluigwe. O wụ be Kalvarị wụ ihe ga-akpọrọ gị gaa eluigwe. Obi ebere Chineke, nzọpụta na-abịa n'ogo nke obi ebere Chineke. Obi ebere a na-abịakwute gị taa. Ọ bụrụ na ị nọrọ duu, mechie ọnụ gị, ga-ehulata isi gị, ndị mmadụ ọzọ na-asị onye nwe anyị, achọrọ m nzọpụta, achọrọ m mgbaghara, achọrọ m nnapụta. Gasị abụ m onye nzukọ, ahụ m nwaanyị na-aga nzukọ, amụrụ m n'ime nzukọ a dịka nwa Chineke. Olee otu esi mụọ gị dịka nwa Chineke? Amụrụ gị n'ezinụlọ ụmụ Chineke. Ọ bụrụ na amụọ gị ebe a na-edowe ụgbọala, o mere gị ka ị bụrụ ụgbọala. Ọ bụrụ na amụrụ gị n'ime ebe anụ ụlọ nọ, o mere gị ka ị wee egwu ma ọ bụ atụrụ. Na nne gị na nna gị nwa Chineke, anyị mee gị ka ị bụrụ nwa Chineke. Mmadụ niile emehiewo, ha adịghị erukwa otuto Chineke. Ọ bụrụ na ị chọrọ ka onye nzọpụta lebara gị anya, gasị onye nwanyị, lee m nọ n'ebe a, anọ m n'ebe a taa. Ị ga-akpọ Jizọs, si onye nwanyị Jizọs, ana m esi na mmehie m na-apụta, ana m ekwenyere onye nwanyị Jizọs. Ekele dịrị Chineke, nzọpụta ga-abịakwasị gị, ọgwụgwọ nsọ ga-abịakwasị gị. Ịnụ na ozi ọma nke a Chineke nyere site n'aka pastọ Dr. W.F. Biko, ọ bụrụ na ihe niile o kwuru, ozi ọma niile o nyere, ọ bara gị uru, ọ bụrụ na ị natara ya, enwere ihe atọ dị mkpa ị ga-eme. Nke mbụ, kwete na Chineke ga-azọpụta gị. Nke abụọ, nwee ezigbo okwukwe na ihe niile ị kwetere na ọ ga-eme na ndụ gị, na ọ ga-emere gị ya. Nke atọ, kwupụta mmehie gị niile. Enwekwala nke ị na-ezuturu Chineke. Ọ bụrụ na ime na ihe dị otu a, achọrọ m ka ị mechie anya ka m kpere gị ekpere.
si onye nwe anyị Chineke, anyị na-ekele gị maka ozi ọma nke a ị nyere site n'aka onye ozi. Ana m asị gị Chineke ka ị gbaghara ma sachaa m, mee ka m pụọ n'oru, mee ka m pụọ na-adịghị ike nke nrịanrịa nke mmehie na-ewetara anyị. Onye nwe anyị, ana m asị Chineke ka ị gbaghara m ma mee ka m dị ọcha, wepụ aha m n'akwụkwọ nke ọnwụ ma deba ya n'akwụkwọ nke ndụ. Ana m ekele gị Chineke n'ihi na ama m na imere ihe dị otu a, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Obi dị m ụtọ na isonyere m n'ekpere a. Biko ekwela ka ekwensu napụ gị ihe ọma nke a pụrụ iche ị natara n'aka Chineke. Alaghachikwela azụ na mmehie gị, ma Chineke ga-enye gị ikikere ịnọnyere. Anyị na-anabata gị na mkpebi a nke ikpebiri. Dịka ị nwere mkpebi a nke dị oke mkpa, anyị chọrọ iru gị nso, anyị chọrọ inyere gị aka n'okwukwe ọhụrụ a nke ị chọtara. Ya mere, dịka anyị na-achọ inyere gị aka, ị ga-erute anyị nso. Ị pụrụ isonyere anyị na nzukọ Deeper Life ọbụla nọ gị nso. Ị pụkwara isonyere anyị na igwe nzikọrịta ozi nke bụ www.dclm.org/connect, azịmọkụ www.dclm.org/connect. Ya mere, biko sonyere anyị. Biko ịnọtala n'aka nwanne m nwoke, biko ekwela ka ihe ọbụla gharịpụ gị ịnata ọgwụgwọ nsọ mgbe ọbụla onye ozi ga-abatakwa ọzọ. Biko sonyere anyị. Imeela.